Ọhaneze anyị echietego n'obere ezumike anyị gbajere n'oge ụtụtụ ọma kedu ebe anyị si na ya na-ekwu okwu a ọkwa n'isi mbido telivishọn ebe a na-eweta ihe gbasara agụmakwụkwọ ụmụaka ịzụlite ụmụaka anyị ọrụ nne na nna kwesịrị ịrụ ma onye na-eleta ụmụaka ma onye nkụzi ma ndị isi obodo ka ahụ na ụmụaka anyị matara ọfụma tolite ọfụma wee bara anyị uru ya ka anyị na-ekwu okwu ya aka akwụkwọ m ọnụ Doris Ifeoma onye mụ na-esekwa na-etinye ọnụ n'okwu aka akwụkwọ Maazị Chidiebere nwa Ụgbaja ana m ekele unu n'ụzọ pụrụ iche ma na-akwadokwa nnọọ isiokwu a Nwaada Doris jiri bịa taa ọ bụ isiokwu metụtara nnọọ onye ọbụla amaghị m ihe anyị ga-eme ya bụ ihe n'ihi na anyị abaela na ọlọrọ ọhụrụ na-agakwa n'ihu ndị o nwere egwu ndị Igbo gaa n'ihu ị gaghị alaghachi azụ ịlaghachi azụ ya bụrụ gị ọnwụ mana anyị ga-achọta ka anyị si eme ya bụ ihe n'ihi na ọ bụghị ihe niile aka m kwudosikwere nnọọ ike na ya ka a na-akụzicha ndị ụfọ ihe na-adịghị ụmụaka n'obi iwe tinyere ihe ya n'obi kpalite mmụọ ha ụmụaka ndị ọ bụrụ ndị nyocha na-adị mma ha achọwa ka ha si enyocha ka ha si achọpụta ka ha si ama ma ọ bụ eziokwu ihe ndị a na-ekwu ọ bụ eziokwu ị gaghị ebinye nwa a na-asị ị ga-akpụ ụtara ka ọ ga-esi baa n'ọnụ ị gaghị ebinye nwa nke ka ya ị ga-ebinye nke ga-abanwe ya n'ọnụ ka m kwetekwa mana ka m jụọ dị kedu ndị ọ bụ ọrụ ha ịkụziri ụmụaka ụdị ihe ndị a nne kedu ihe ị chere ịma ihe a nwoke n'ọrụ nne na nna onye mụrụ nwa ha bụ kama ndị isi ọ bụ oke n'ọrụ ha ọ ndị isi kama abịakwa n'ụlọ akwụkwọ o nwekwara ndị nkụzi ewepụtara dịka ndị guidance and counseling o nwere ka ha ihe ha ga-afụ gbasara ụmụaka ha kpọkọta ha nso jụọ ha ụmụaka ha ajụjụ mara ebe ụmụaka ha na-eje ghọta ha ọfụma wee nyekwara ha aka kụziere ha ọfụma ọ wụrụ ọsọ maka na ịgba ha ụmụaka ka ikwesị ihe eji si ka onye nne na nna jisi ike na-akụzi ụmụaka gị nwa onye nne ịma ọnwụ ihe nke gị ị ga-ewepụta obi gị were ịhụnanya kụziere ọ gakwara bụ nne na nna bụ na ha atọwala ka mmanụ aṅụ na ya mere o ji dị mkpa na gị na nwa gị ga na-adị mma ị gaghị were onye na-agbaja nwa nne na nna bụ na ha anaghị eghechama ọnụ nke ọma n'ihi na ha abụghị ọyị nne ya amaghị m ihe o mere nwa ya nweghị ka nwa ya gị amanụ m ka ọ ga-esi akụziri nwa ya ụdị ihe dị etu ahụ ma ọ bụrụ efugonu na nsogbu dị ebe ahụ ya mere eji na-asị na nne ga-ejisi ike ma ọ bụ nna jisi ike ọ bụrụ na ụmụaka agaghị atụgo ụjọ ha ga na-atụgo ụjọ a na wee ji nke a tie ejikwa nka ewere nke ọzọ ragụọ kedu maka ndị nkụzi na-akụziri ha n'ụlọ akwụkwọ ha otoru o so na oke na ọrụ ha dịrị ha ịkụziri ụmụaka maka ihe mmekọrịta nwoke na nwaanyị a ị ma na-abịakwa na ihe gbasara ka a na-akpọ syllabus mana ihe na-ekwu maka ya na ihe kwuru ihe m nụrụ nke bụ na o so na ihe ha na-akụzi n'ụlọ akwụkwọ o so na ihe ha na-akụzi kedu maka ndị a bekee na-akpọ caregivers ọ dị ka ndị kpọtara ka gị na ha ndọrọ ma ọ bụ nwanne ma ọ bụ nwanna ma ọ bụ onye a kpọtara si n'ime obodo kpọta ka ọ bịa kuo nwa ya na ụmụaka ụfọdụ ụmụaka ha ọ na-eku etoro tokwudo ya ha o toruru iso na-akụziri ụmụaka ụdị ihe tụmadị maka ndị nne na nna na-anaghị anọ n'ụlọ e nwere ndị nne na nna na-arụ n'ụlọ akụ ha pụọ n'elekere 5 nke ụtụtụ mbata ha bụ elekere 12 nke abalị n'ụlọ akụ o nwere ndị ebe ha na-arụ ọrụ tere aka ebe ha bi n'eziokwu ha ga-apụ n'ụzọ ezigbote ụzọ pụọ ha na-abata nwa ihi ụra ndị ụdị ọnọdụ ahụ ichere na ndị ha na ha bi ọ dị ka ndị onye enyemaka onye a kpọtara nna ọ kakwa mma onye mụrụ n'ezoro maka na onye nke na-abịa akụziri gị maka na ịdị ihe ọ ga-agwa nwa ahụ maka na ọ gwọta nwa ahụ mara na nwa amachara ihe a na-akọ maka esi ọrịa nwa ahụ icherọ mana ọ bụrụ onye nne ya ọrịa nwa gị ọ kakwa mma na iji aka gị na-akụziri nwa gị nke ọ bụla ọ chọrọ ịjụ ka nwa gị ihe ọ bụla na-agbanweju anya ka o nwee ike iwetu obi gbatabịa jụọ gị ya maka ọ mana ya gwa eziokwu ị gaghị ọrịa maka na o bido tinye uche n'onye ọzọ nke na-asị confide nwa na onye ọzọ
nsogbu adịgo ọ bido zochewere gị ihe anyị mesị na onwe ihe ọla mgbe nwa gị bido zochewere gị ihe inwego nsogbu n'ezinụlọ ahụ. ekpere na ndidi ekpere na ndidi ọ bụ ka m si hụ ya, ekpere na ndidi. ekpere na ndidi amaghị m oge ole anyị ka nwere fọdụrụnụ, mana ana m eche na-asị ịma na ụdị isiokwu abụghị isiokwu a na-abụ ụbụ. Ọ dị m ka ihe anyị ga-amalitekwa n'izu ụka na-abịa abịa kọwatuo ya ọ dị ka ụfọdụ kedu ihe ụmụaka kwesịrị ịmadị n'ihe niile kedu ihe kwesịrị ịma, kedu ihe kwesịrị ịkụziri ha. Ọ bụrụ onye dị afọ 5 kedu kwesịrị ịkụziri ya, onye dị afọ 10 kedu ụdị a ga-akụziri ya, onye dịkwa n'afọ 16 o ruole ụbọchị mgbe a ga-akụwarị ya aka nsugbe. ịma mgba mbọ ọ dị mgba mbọ ụmụ ụfọdụ ezinụlọ na-awụ nwaanyị nọrọ na nwe ha nwoke na-emetụ ya aka, ya na nwoke na-emetụ ahụ na-anọkarị mgbe ọ bụla o tochere onwe ụdị ugwu ha na-akwanyere ya. ụfọdụ ndị nne ma nna na-ekwe nwa ahụ nkwa sodosi onwe ya ọcha, ihe a ka a ga-emere ya, aka na-emekwa ya n'oge ugbu a. Azịza ya ka m ma achọ ka ndị na-ekiri anyị kpọọ n'ekwentị jụọ zaa anyị ya, maka na-emekwa ya n'oge ugbu a. maka na mgbe anyị na-eto abịarasị nwe onye emebiere a na-asụzụ onye ahụ dịka onye ahụ na-eruzi iyi. mana kịta ha jizi emezi onye ka mmekarịa eji eme ọjị. O nwere mgbe bụ na a sị na nwaanyị tụrụ ime mkpuke, ụdị arụ ọ bụ abụghị ihe eji ọnụ akọ, ihe na-eso na ya akaja na-eme na ya. a ga na ebe a ga na-ezu nne onye ahụ nwere ike kpọpụ onye ahụ n'obodo ahụ kpọga ebe ọzọ. mana kịta abịazi ha ekpechiri akwa nweziri nke ha na-akpọ bebi mama, nke a na-akụ ya stampụ. O nwere ndị nwere bebi mama 3 ma ọ bụ 4 ọ lụbeghị nwaanyị, ọ na-enwe ọ chọrọ ego ka ya kpatado ego mbụ na o nwere bebi mama. ejizi ya na-ama aka ọkwa ime ọghọm, ọ bụghị ya bụ nke a na-akpọ ime ọghọm mgbe elu ba ala ọsa a na-akpọzikwa n'afọ anwa kịta a na-akpọzi bebi mama. ọ dị egwu. Kedu maka ndị ụfọdụ ndị Igbo na omenala ndị Igbo ga-akpọta ọ dịka mkpọta nwa nwanne m nwaanyị ma ọ bụ nwa nwanne m nwoke mụ na ya ebiri. Ndị ahụ o tozuru osoro na ndị tozuru maka inye ndụmọdụ a ịkụzi ụdị. Asị ndị na-ekpere m ka nji aka m na-akụziri ụmụaka m ka mụ na ụmụaka m nọrọ ụmụaka m dị m nso karịa onye ọzọ, ka ụmụaka m hapụ na-ezochere m ihe. maka na ha bido kụziwere ọnwa onye nke nwere agwa ọjọọ bido kụziwere nwa ahụ ọmụgosiwo ụmụ ruru agwa ọjọọ ka ihe a na-akụ. ngwa ị ga-enye ndụmọdụ ndị na-ele anyị ugbu a, ndị na-arụ ọrụ dị iche iche bụ na ha anaghị enwe mgbe, kedu ka ha ga-esi eme akwa ya bụ onye ukwu wara ihe ọwụla ọsọrọ gị na-arụ, ụdị ọrụ ọwụla ọsọrọ ya wụrụ, ụdịrị ohere ọsọrọ ya wụrụ ịnaghị enwe. onwe ihe dị ka ịzụchara nwa ha bara gị uru ebe ọ bụla fụrụ nwa asịgodị na na-eme PTA meeting sị gị bịa obi hapụ ịmapụ gị, ma asị gị obi ụtọ na-eme gị maka ịmaka na ọwụ ezigbote ihe ka ị na-aga ịnụ. ị ga-ejisi ike hụ na gị na ụmụaka gị na-anọ na nso. ọ bụrụ onye nke nwere obere ụmụaka tupu ịbata ohi gị ụra ị naghị awụ ya ahụ, jisi ike ịnọkọta iwuo ụmụ gị ndị nwaanyị ahụ, iwuo ha ahụ, ị na-awụ nwa ha ahụ. o nwere ike esikpata ya ka otiwe mgbe mara na ebe ahụ na onweghị ihe mere ebe ahụ, maka na ịkpa ahụ nwa ahụ aka ọ na-ehi ụra ahụ ịtụtụkwa ịpụkwa ebe ị na-aga ịchọ ihe ị ga-eji hazie hụ na ezinụlọ dị na mma. ịchọtazi ihe ọwụ ọ bụrụ na ụlọ emebigo ka ezi ndị ga-eri ihe niile ahụ ị gara ga-echọ. so oku na ọrụ gị jisi ike na-agbanyeghị hụ na ị naghị enwe efe, leba anya na-ele ka ụmụaka gị si eto. ịnọkọta tinye ihe dịka edemede si ha dee ihe gbasara ihe dịka mmekọ nwoke na nwaanyị ka anyị mara one ha magara. ịbịa ịgụcha ya were ekwe n'isi, mana mma kpụrụ okwu ya n'ọnụ. anyị ga-apịchi ya n'ụbọchị nke taa, mana tupu anyị na-apịchi ya Maazị Ugboaja ngwa kelee ndị ọma maka na Igbo ndị ọma ana m asị unu ụtụtụ ọmanụ. ejikwa m n'aka na unu amụtala otu ihe ma ọ bụ abụọ n'ime ihe mmemme pụrụ iche a anyị wetara unu n'ụtụtụ a. ọ bụ nnọọ maka mmụta. nwa mkpịsị na njepụ ga amaka ya jiri gaa ikwu nne mụta ịsọkịnị ọnụ enu. biko ya dịba nnọọ otu a
ama m na akara ekwentị m dị ugbu a na ihe onyonyo telivishọn gị na-ele. Echefukwala na aha m bụ Chidiebere Ụgbaja. Ana m asị ya dịrị gị mma. Na-anụ n'ihe o kwuru, biko ndị nwe anyị na ndị anyị nwe ndị ihe ọma na-adị mma. Ihe ọla gbasara agụmakwụkwọ kpọtụrụ anyị, ma ụlọ akwụkwọ nwere ma akwụkwọ idere ị chọrọ ka anyị mee ka ụwa mara gabara anyị uru, mee ka anyị mara ka anyị nwee ya aka rechapụ ya bụ ihe. Anyị na-asị ebe a ka anyị ga-agwụcha ọwara n'ụbọchị nke taa. Aka akwụkwọ m ọnụ Doris Ifeọma. Anyị ma na anya gbasa akwụkwọ o kelekwa ndị kụziri ya dịka anyị si emekwa. Ngwanụnụ ka agụkwa obere ogwe ahụ anyị na-agụ. Anyị agbasawo akwụkwọ. Anyị agbasawo akwụkwọ. Anyị agbasawo akwụkwọ. Ekele dịrị ndị nkụzi kụziere anyị akwụkwọ. Kemesiano.